Is it the fact? Is it true that King James Bible that translated the Bible from whatever bullshit, Greek or Latin to English, said no kwuru na you onwe ya na-ara nwoke and na Jesus na-ara nwoke? O kwuru ya? O kwuru ya. Ihe onye dere in the Bible. So why am I the one? They are working the one of the Biafran people, Biafran spiritual leader. Onye ga-asị na ọ na-ara nwoke. Onye ga-emeghe ọnụ sị na ọ na-akpọ ntuli. While onye dere akwụkwọ nna sị na nwa akwụkwọ nsọ sị na you onwe ya na-akpọ ntuli na Jesus na-akpọ ntuli. Why ị ga-eji bịa nga gị na-asị why m ga-eji ebupụta the matter? Whereas in the pastor no for years there has never been anybody putara bịa challenge this religion. Gwa ha na ha warụ. Ịhụ na anybody or pastor, priest putara challenge this religion. Ịgwa ha na ha warụ. Nobody. They are afraid of all those idiots. Ma Jesus ha ma God ha who ike otelenshim, because they don't have power. Jesus who otelenshim. God of the Bible who otelenshim, because they don't exist.